Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love, the support. I just can't thank you enough. So, my beautiful people, every day is a good day, and every day, Progress the Analyst want to keep you updated by keeping you informed. Remember, I promised to bring the world closer to your doorstep. That is more reason you need to subscribe to this channel and be part of us. Do well to share our videos, and I'll be right back. Hope ụzọ dị mma ha Dave Umaya Nwike Nyeso Soludo Ifeanyi Ugwuanyi Ifeanyi Okowa Emeka of Ifeanyi Patrick Oba dị niile arịrị maazị Nnamdị Kanu na-ama ababa dịka atụrụ a ga-egbu n'ofu ụbọchị n'okpuru anyanwụ nke na-agaghị echeta ọzọ gbuoro ha Biden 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 na-eke Biden n'oye Biden na afa Biden na nkwọ ya adịkwara ha mma mmụọ niile na-ejere na maazị Nnamdị Kanu ozi ndị nje niile gbara ya gburugburu Jehova dị na-ekusu niile nke ndị agha ama masabasị ugwu na arịa egwu echeta obi osi ike dike na dimkpara agha agha ndata yam rise roll like a lion of Judah and consume those who is holding him. Consume them. Those who sold Mazen Nadakan, consume them. Become lion. Roll and consume them. Tell them you are lion. That the day shall come when you consume them and nobody will remember them and their generation. I pray for you to touch the heart of Tinubu, President Tinubu, to let Mazen Nnamdị Kanu go because God have discharged him. All the people who are doing different things to make sure he's still languishing in the DSS dungeon. Father, touch their hearts. Let them let go. Let them let go. I will start using heaven language. Make under one week, one mberede, makbuonu. Ha baba na-eke n'oge na afara nkwọ ọmadịrị ha mma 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 akwa ka nji wee na-egwa ha ugbu a otu aga ha ga-amụcha isi ha ga-akpai na-eke kpai n'oge kpai na afa kpai na nkwọ site n'afa mgbe sikwagide ekwema Simon akpa gbanye ume Biafra gọọmenti na-eze gbanye ume all the Biafra freedom fighters all activists all over the world, all the people that are fighting for their own people, that are passing through hell, let those who are the oppressors buy and set them free. Chukwu sọpụtandege n'ihi na anyị onwe anyị ga-efe gị anyị onwe anyị ga-enye gị otito ikere anyị na oyi gị we are your image anyị yiri gị we look like you God set us free from the hand of bondage, from the hand of slavery. We will never remain slave. Set us free. Set us free. Set us free all over the world. In the name of Yeshua. N'afa Chukwu bi n'igwe Chukwu okuke abịa maka nnarịọ Chukwu release Maazị Nnamdị Kanu unconditional release. Let him go. Let him go. Bless Biafra government in Ezai. Na-eke n'oye na afara nkwọ ise abịa tata wee na-ezitere ozi ọma egere m ihe evangelist Ebuka Obi kwuru gee ihe nkwari nke Simon akpa mana eze furu n'ekwuro eze ha lara iyi abụrụ m eze gara must go abụrụkwa m eze certificate ihe mbụ bụ eze gboo eze ji ọfọ aga eze fu eziokwu okwu eziokwu maka na enweghị democratic rule na my kingdom or any eze kingdom but our people have turned it to upside down but let me say my own there's no democratic rule in my kingdom. I will say whatever king can say when I wake up in the morning. I will condemn evil anytime.
whether you are giving me million, billion, instead of it, hold your money. I don't need it. Ezia Vakego. Ndeza ya de kusosoku. Even no two friends the Imo State de bebe na so ụmụaka na-enwe ife ha mere ọfọ ụzọ ọlụ zone. Na-asụ ha ọfọ onye efe otu hope ụzọ dị mma ọnwụ gbuo ya anatugbuo ya ọ dịrị eje gbabe ya ọkụ. Una na-akpọ onye nke eze ndị eze autonomous a mụ onwe m na chidgo South Africa emezie ngere ihe eze na-eme bụ ngozi otu ndị prophet ọsụ do not touch my anointed king and do no harm to my prophet. God start mentioning king before prophet. King is the one that ruled the whole world like Swartz king, like Queen Elizabeth. Ihe na-ekwu bụ unu afụgo otu Nigeria si ya gaba eze, unu afụgo etu esi eji anụ mmadụ esi nri ebe nwere azụ ndị mmadụ ojeze na-ahụchazi mmadụ bụrụla ha na-ekene eri. Hey, unu nso na anyị ga-abụ n'ofu zoo. Agakwa m efu unu one zoo, mana ana m agwa gị Ebuka Obi ịta anụ kwaja eze. Ihe na-arịọ gị biko okwu gị gabati ị na-ekwu okwu gbasara politics ya dị diplomatic maka na ihe iwu evangelist na ịbụrụ eze adịghị ata okwu eze, mana onye amụma Chukwu onye pastọ na-ata ekwu eze mgbe ị na-anọrọ na mmụọ. Ịtago gwaja eze ikwugotu ihe niile si mee, mana ịma na hope ụzọ dị mma wusiri ọbara niile na obodo nna gị. Ọbara hope ụzọ dị mma kwafuru n'Imo steeti na-eru ka mmiri. Kedu the reason ka o wee rie allocation a na-enye ndị Imo steeti? Ọ na-ama ka ezi ewere security vote. Ndị gọvanọ na-akpọ accountant steeti. Hope na-akpọ accountant steeti. Give me 1 trillion there for security votes. I have invited military soldiers. I have invited them to come and supervise the election. Na ha bụ amadu ka ha bụ egbe ha bụ mmabịa assign area 1 trillion allocation ga-ejewana agụwa na-egbu unu n'ime 1 trillion o were ihe ka 1 billion were setụrụ onye security werezie 9 billion gbanwee n'ego igwe bụ n'ahịa obodo Eliza ma ọ bụ ebere Amerika. Gị nwere na-eti mkpu, gị nwere na-eme mkpugheri, ị na-asịzi jee tụọrọ Hope Uzodimma. Hope Uzodimma bụ ọbara. Hope Uzodimma na-eje jere bụọ, ọ na-eje na MTN, na-eje na Glo. Hope Uzodimma, Dave Umai, Peter Mba, Nwike Yeso, ndị a niile Ifeanyi Ugwu anyị ha na-eje ụzọ abụọ, ha na-eje na MTN na-eje na Glo. Ndị a na-eme ụdị ihe agbara wicked ekwesịghị ha bụ. So Ebuka adị m arịọ gị biko frontal gaba akwụkwọ onye moto isiri wee gosi etesi wetara 300,000 ikwere ana na ndị ọ bụrụ na igosi nke mmadụ aga ama maka ọsọ South Africa mbi n'ime bụrụkwa onye South Africa bụrụkwa eze Igbo bụrụkwa Obi of Johannesburg Obi of Gauteng bụrụkwa anụ eyi agụ bụrụ aka ji ọfọ bụrụ eze na-ekwuru ndị Igbo na n'Igbo eze ndị Igbo na ndị Igbo dịka ọsọ n'okwu ere nyedebe kọntraktị achọ kọntraktị gọọmenti enwe ihe nchọrọ bụ eziokwu, ihe nchọrọ bụ Biafra ka anyị nwere onwe anyị, ihe nchọrọ bụ ezi afa ka ego, ihe nchọrọ bụ ịnwere onwe m, freedom ka mma, freedom wee na-asị obodo dị mma egbuzi na ozugbo ịgbara onye nke na-emeghị onye nke izizi gị wezie ndị amị gị wezie ndị na-agbu egbu mmadụ ka i wee na-edifendizi onwe gị ka ịchụso afọ asatọ.
ọ bụ igbu mmadụ ya na-achụzụ afọ asatọ ma abụọ na-achọ ka ịzụ ndụ Supreme Court si President Tinubu ewin ma win mana onye ọbụla ma ihe o mere ndị Igbo na Lagos aka Sanwo-Olu gara akwatu ụlọ ndị Igbo ruo kịta ọ bụ ọ na-achị ọchịchị ọ na-egbu mmadụ ka ihe nke iji bụ iche ka ihe iji egburu ndị Hausa mmadụ Sheikh Gumi na-eprotect ndị Boko Haram na-eprotect ndị SWAP gị nwa na-egbu egbu nke na-ewutekarịsị mbụ Alex Oti gọvanọ of Abia steeti jere na-abịa na Ọlọkpanta ebe onye ụwa mmebi bụ Ọji Ụzọ Kanụ nọ nyere ndị Fulani wee gbuo mmadụ asatọ ndị ebere isi atụfuo ndị enweghị isi ihe na-ebe a gafere 300 asịghị 80 mana ọ gafere 3 to 500 Alex Oti kedu ihe mere na iji kara bụ ndị Fulani na Natland ọkwa mmadụ 1000 something ka ndị Hamas jere gbuo n'Israel mmadụ one ka Israel gburu ndị na jide unu ha niile dameji ya echi akpọghị onye ụka kwa ị na-aza Alex ibido gị iri bribe na-ebidobeghị ebido iji agha Ọji Ụzọ Kanụ ka ị ga-aghọ tie Ọji Ụzọ na nwa ya nwoke ị ga-aghọ okezi ikpeazụ ka ikpe ọcha ka ikpeazụ ka ikpe aka ndị Abịa mere n'onwe unu ebere na ihe obi ọjọọ gọvanọ Otije chụsịa ndị a na Ọlọkpanta tọnụ ebe ahụ ọ bụrụ ndị Alaba market nye ọ bụrụ ndị trade fair nye ọ bụrụ ndị kọmputa village nye ihe a ga-eji Natland mee buru ibu ndị Fulani burukwa Ghana must go ịma na ha dachiri trezọrọ ego ndị Biafra burikwa gị iribekwa ana m asụ ndị niile na-eri ego ezighị ezi ndị politishan were emegide ndị Biafra unu ga-anwụ na Eke unu ga-anwụ na Oye unu ga-anwụ na Afọ unu ga-anwụ na Nkwọ unu ga-akpa anyị na Nkwọ unu ga-akpa anyị na Afọ unu ga-akpa anyị na Eko unu ga-akpa anyị na Oye ọmadụrụ unu mma so onye na-agwa gị bụ gị onwe Evangelist Ebuka Obi wepụ aka na Biafra ideology biko wepụ aka na ihe gbara fụtara Biafra fesie amụmụ ị na-ebu anyị fụtara gị asị onye represent TB Joshua ma hụghị n'anya mana ndị na-adịghị ọdụ adụtakwa gị ọdụ ọ bụrụ Holy Spirit ị na-ekwu na-adịghị ọdụ kpee ekpere jee na mountain rịọ ha dụọ gị ezigbo ọdụ ka isi na ịdaba n'aka ndị Biafra freedom pụta freedom fighters ebe ibu chọọchị ga-anọta n'Igbo wepụ aka na politiks kpere Chukwu a sọpọtụzi na ihe ọjọọ ị kwesịrị ịkọndem Hope Uzodimma sị na ihe ndị tuyut o gburu jọrọ njọ mana ebe ime ihe azị na dịka erigharịrị naanị obiri odogwu adara na otu anwa so ihe na-arịọ bụ nnukwu odogwu Prime Minister Simon Aba aza anụla na-ata ata echi bụ nta anwụbere na uchichi ya bụrụ anwụnta anwụbere na uchichi ya bụrụ anwụnta biko gịwa Peter Okwute nke dị na Baịbụl Simon Aba Prime Minister mịachi mma gị n'ọbọ mbọsị nta ka atụọ na were nchi atọrọ ofeke ofekpuru ọnụọhịa atọrọ ọmara onye asụ ya sụọ n'ime ikwe ọ mara asụ ya sụji ụkwụ ya Ebuka Obi uchegide ya ụmụ mmadụ chọrọ gị ndị chọrọ ka inyere ha aka chọrọ gị nne biko fesi ihe ụka anyị ga-enwe Biafra sọpọtụ Biafra ịchọ ịsọpọtụ Biafra sọpọtụ ha secretly sọpọtụ Biafra secretly Ebuka Obi gwakwuo ha ndị ọzọ sọpọtụ Biafra secretly ka anyị nwee Biafra lanụ ka anyị nwee Biafra laba anyị chọrọ ihe na ka ihe na-eme anyị na Lagos ka ọ kwụsị Sanwo-Olu na ndị APC na-eme APC bụ arụ ihe ndị APC na-eme Naijiria Buhari abịago ọfloduo gbuo trezọra Naijiria iru na ana ebukọrọ ha jewara bikos ndị na-eso ụzọ ya mana anwụgo ha wee ikike abụrụ odo gbafuo
ego adịghịzi a na-erizi mmadụ na-eri anụ mmadụ bụrụzi ọnụ ọkụkọ bụrụzi anụ ewu ọdụmma. Ebuka Obi Evangelist Ebuka Obi biko tibe ụmụ Biafra n'ekpere. Otu isi ekwu maka Nnamdi Kanu amaka, tie Nnamdi Kanu n'ekpere, tie Simon n'ekpere, tie Biafra n'ekpere, tie Freedom anyị n'ekpere, ka ndị emuo ndị na-egbu mmadụ, ka ndị emuo ndị ọha na eze ndị oshi, ka ndị emuo Eastern Gọvanọ ndị oshi, ke ndị rere maazị Nnamdi Kanu, ke ndị kidnapụrụ ya, Emeka Ọfọ, Hope Uzodimma, Dave Umahi, Ifeanyi Ụba, Ifeanyi Ugwuanyi, Ifeanyi Okowa, ọdụ kidnapụrụ ya. Ọkwụ na-ekidnapụ ọnụ onye ji redio enye news, onye buru egbe, onye anaghị eji mmụọ na-eji egbe, unu ekidnapụ ya na ọ bụ obere nwa ụfọdụ ọsọ ọ bụghị onye Anambra, Ikenga Uruagụ ọsọ ọ bụghị onye Anambra, ọ ga-eji gịnị nweta Biafra mekọrọ ọ bụghị onye Anambra na o jikwa bụrụ onye Abakaliki abụkwe unu onye Abakaliki, ọ bụrụ Abakaliki ma ọ bụ Abakaliki ya ma onye Biafra ka ọ bụ onye Chukwu nyere ike inye anyị Biafra nye anyị Biafra. Ya chọrọ onye na nwere onwe anyị dozie ebe anyị ka ndị ọzọ anaghị enwerego onwe anyị. Biafra abịago, Ebuka Obi Biafra abịago, tibezie n'ekpere Biafra abịago, tibe n'ekpere na-enwe ihe ga-emegide onwe ihe mere. Fada Mbaka, ọkwa Fada Mbaka nyere Hope Uzodimma na o ji Hope anyị mee nke a mee nke a. Otu o si mee Buhari na-ebugharị abịa gbuo mmadụ bukọrọ ego. Fada Mbaka sị na ya enwe ezigbo nọmba Hope Uzodimma kịta na ya amazi ebe ọ nọ, mana ọ gụgobere ihe ebe anwa ọdụmma. Mana ekele dị Chukwu ebe ịgba ichegharịgo dunwe osu aka ịnọtago anyị anabatago azọ na Biafra land ebe ị na-asọpọtụzi Biafra na-ekpere maazị Nnamdi Kanu ekpere. Ana m ekwu Fada Mbaka, Chukwu mere gị ebere na nke i mere eme ma emezina ọzọ. Chukwu mere Ebuka Obi ebere na nke o mere ma ya emezina ọzọ. Onye ọbụla ga-anọchi si na Biafra ama abịa, ala Biafra rie isie, Spirit of Biafra rie isie, ala Igbo rie isie, ndị mbụ na ndị egede nwoke nwaanyị rie isie, arụsị niile dị n'ala Igbo rie isie, mmụọ niile, mmụọ ndị mmụọ ozi nna nna anyị ha rie isie. Ya afụ n'ihe ọma ọfụ na-afụ ụzọ Chukwu kpuo yi isi mmụọ ka ọ na-afụzi n'anụ arụ. Ebuka Obi alakere nge abụ memba gị, mana ọ bụghị ahụ na mede ha agwa gị eziokwu. Okay, for example, ekwesịghị m ikwu ya m chọrọ ikwu ka ọ ghara ịdị ka ma na-arịọ gị ife, mana ihe nji chọọ ikwu ya n'ugbo example Ebuka Obi, ị mana my family nọ na bịara chọọchị gị ime isi happy birthday. Ha nwere exam, mana ha bụrụ exam ha bịa isi happy birthday. Ndị sekuriti ga-ekwe ka ịfụ ha, mana ndị sekuriti kwere ka ịfụ ndị sinetọ. Ha bụ isi onye, ọ bụ Chukwu kere ha. Ụmụ m bụ isi onye, ọ bụ Chukwu kere ha. Ọ bụrụ na ị da atụ ihe na-ekwu Ebuka Obi so ụmụ ezi Igbo South Africa, kedu ebe unu nọ? Na achọrọ m ịfụ ụmụ ezi Igbo South Africa, mụ especially nke obere nwa ebe so agwa na ya chọrọ ịfụgono nke nwaanyị. Ọ bụ n'ihi gị maka ndị sekuriti gị, gwa ndị sekuriti ha hapụ ụmụaka ka ha bịa wish happy birthday, ka ha nọta jee mee ife ha na-eme. Ihe nji agwa okwu abụ na ana m arịọ ego ma onwe ihe na-arịọ, mana o nwere ka ọdụ na ụmụaka ga-abịa ka ha fụ wish happy birthday. Ọ bụrụzie ndị na-awụsi ọbara, ndị na-egbu mmadụ, ndị na-ejere MTN na Glo, ndị na-edina nwa ha, ndị na-edina nne ha, ndị na-edina nna ha, ndị na-edina ndị Hausa, ndị na-edina nwoke, ndị na-edina nwaanyị, ihe ụzọ dị iche iche, arụ dị iche iche, ndị na-egbu mmadụ were eme ọkọt, the occultism. So ihe ndị agwa okwu a bụ ka ịghọta na mụ ya full member, mana mma agwa gị eziokwu asị eze ndị Igbo. Ọmụ eze ha na-ekwutere ndị eze niile nọ n'ala Igbo ọnụ ha maka ha ma ekwu ihe ha jiwu certificate, mana mụ onwe nji ọfọ. Ọmụ eze Igbo ha na-ekwutere eze Igbo worldwide maka ha ma ekwu maka ebe ha tikasịrị aka. Ha mara na ọdịnala dị ike, ha kwuo egbuo ha, ha ekwuo ndị otu ogbu chikwu ha ntị pịawacha ha azụ fa anwụsị ya. Mana mụ onwe m adị ekwu maka na ọnọkọt otu Chukwu si ike ka nji ede Chukwu kesị m ike from afọ nne m, otu iche si na Chukwu mụrụ gị n'amụma Evangelist Ebuka Obi.
ụmụ m bịa ka ha wuchie gị bada achụchi gị aha azụ ndị senatọs bịa anabata ha ọ bụ ego ka a na-efezi ọ bụ ego ka a na-efe ọ bụ nne m ka a na-efe ọ bụ sinetọ ọ bụ hope ụzọ ọ bụ ndị na-awụsi ọbara ka a na-efe ka ụmụaka nwee obi ọcha n'ebe ị nọ nara ngọzi n'aka gị na ịkpọkuo Chukwu kwuo famili eze Igbo South Africa obi of obi ndị eze South Africa ha ka ebe ha nọ na ị chọrọ ịfụ anụ ozi a ruo Ebuka Obinte evangelist Ebuka Obinte because all evangelist ka ọ bụ aga na-etiri title ya bụkwa prophet Ebuka Obi mara na ewere gị ka TB Joshua kịta TB Joshua na ọzọ ọgụ tekiziri over TB Joshua ma ndị ọcha na-ejere ya ozi mana ihe na-abịago na nke ndị ọcha esogoro ha abịabegodu ma ndị ọcha na-abịago na-abịa mkpụrụ ka ha dị mana mmadụ gwụrụ obodo dị iche iche onye a na-ekiri ekiri adịghị mma ịcha ntụntụ evangelist Ebuka Obi mana ya sị m biko abụ ụmụnne prime minista Simon Akpa agụ na-eche mba biko iwe gị jụrụ dajụọ ụmụ Biafra iwu unu dajụọ ụmụ Igbo iwu unu dajụọ Ebuka iwe gị dajụọ mana na akọndemụ ndị a na-awụsi ọbara ndị gọvanọ ọsa na ọ bụghị ọ bụrụ na ịchụ ihe ha wetara gị immediately ị na-achụ ihe ha wetara gị na ọkwa ebe a kọndemụ ndị ha gburu na mmadụ ka ha na-egbu most of ihe ha bụ ụzọ dị mma na-egbu na-abịa na chọọchị gị ha ga-akụbara gị aka gwa ya onye je na-eme votu Simon Biafra gọọmenti na-eze anyị ekwenye na ọdazi no voting agakwana ịmapa ọvụ ntị onwe ịmapa ọvụ expel that secretary of IPOP have been expelled. The whole DOS have been expelled. They are criminals, corrupt, criminal and corrupt, fool and foolish people, illiterates. God will see us through. God will change our life. God will bless Africa. Africa will move forward. Africa will be strong again. We will unite. We will defend our mineral resources, our gold and diamond from the West, so that we can use it to rebuild our countries. All this loan that the African leaders, the corrupt African leaders are collecting from China will destroy you. China just want to come and colonize our land because their population are too much. You will continue collecting the loan that you can't pay. Now, they say that every Nigerian is owing. Whether you are a baby inside stomach, you are owing 400 and something thousand naira. Can you imagine that every Nigerian who's supposed to have getting 1 million every month in our mineral resources are now owing the other around? Can't you see that West does not love you? All the cake you nara freedom go when you wait to get married. Someone up to Bagume, Yagi get you another freedom. I get you can have freedom. Not to have money I need a condition. High bottle goni make an in your Davra. God bless anywhere wherever you are watching me. Anywhere you are watching as a Igbo South Africa, may God bless you. If you're a good pastor, God bless you. If you're a good prophet, God bless you. If you're a good freedom fighter, God bless you. If you're not a saboteur, God bless you. Every saboteur will buy. Every Fajuna will buy. Every Pharisee buy. Every Pharisee buy. Those who saw the mass on the kind I say again, buy naked, buy no ye, buy nafo, buy nankwa. Ụmụ agbụrụ unu kpai enwe m ogologo okwu ihe na-ekwu nna asị biko ubebere ebebere ugobere nkezi ibe ebere nkukwa ya obere gba igbu onwe ya onye si na Biafra ma abịa were alazere mmiri onye si na Biafra ma abịa were alazere mmiri onye si na Biafra ma abịa ala Igbo wepụ ndụ ya onye si na Biafra ma abịa igbe niwe wepụ ndụ ya onye si na Biafra ma abịa gbuo isi ya da ngwere ya dị ibi etu afọ onye si na Biafra ma abịa ọnwụ ike gbuo ya Eastern Governors anyị niile ọsọ ga-emekwana unu n'ụkwụ
ihe unu na-eme unu amabebere cherenụ o mee n'izu ome n'ọnwa o mee na 1 year ome na 10 years ome na 10 ome na 15 years ome na 50 ome na 20 years unu niile ga-akpa icha unu ga-akwụ ụgwọ ọbara unu gafuru ọ gakwa mma ndị nu gọvanọ ọzọ wee kwere nwayọ maka unu ga-akwụ ụgwọ unu ga-akwụ ụgwọ unu ga-akwụ ụgwọ na eke unu ga-akwụ ụgwọ n'oye unu ga-akwụ ụgwọ na afọ unu ga-akwụ ụgwọ na nkwọ n'afa nna nna anyị ha n'afa Chukwu bi n'igwe n'afa Chukwu bi n'igwe na ndị ala ise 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 ise. So, my beautiful family, that brings us to the end of this beautiful update. Do it to like the video, share, and subscribe. I still remain your one and only Progress the Analyst as I give you all the update back to back. Thank you so much, and bye-bye.